oge ọ nọ kele ga egbu ya na nkenke anọ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwa mba nọ m za ya sị m na n'ọnọ mana o suola ihe na-adịghị good na mkpụrụ obi ya na ọ na-achị dakwa ige n'ime afọ na nwaanyị na-ehu ehu anyị mmamịrị na o were lụtara shi n'azụ suo ya su na ya bren so na-anụkwa nwanne m nwoke ka o techa ya gaa n'ihu sị m na ya nwa kwuga m okwu na ya dị 39 years enwezie nwaanyị dị 46 years butekwa irie arịarịa n'ahụ si ya laikiri ya na oyi atụgbuole na nkọnji ọ tagbuole nwata nwaanyị blọkwa iri ihe blọkwa ya n'azụ butekwa irie ya elega nwata nwaanyị nọ n'ojii di nwaanyị mba nọ na m lelere ya si a ga-enyere ya aka chọọ ya oyi abalị na ọkwa ebe ya si nweta onwe ebe gboo ya hụrụ onwe ya ya gasị ka ya tọkpọrọ m ebe n'ọlụ n'hụ di nụnụ na-ele otu ya ga-esi bụrụ ogirishi nwata nwaanyị na-arịọ ya oyi abalị bịa chọọ ya oyi abalị ma bụrụ nwaanyị na-anụ na di ya ele ya sị mba ka ya gadele ngale ma ya na ya ga-egbuchiratụ n'egwu ebe ọsọ ọrụ naanị oyi abalị na akọ nji nta na ọ tagbuole na ya biko ihe arịrị nwaanyị n'elu na ọ naanị ugboro abụọ kpọị ya elega anya sị mba n'ebe ya na-aga alụ this lady ya agaghị alụ ya ọ bara uru ya na ya bụ ya nọrọ ngala nụnụ enwezi ohere onye ọzọ ụwa ga-amakụrụ ya na ya ga-abịazi ọ dịzi ka ya blọkụrụ ka mmadụ hapụ ịbịasị na ya yuzuru ya dọmpụọ ya na nwaanyị na o tori na ya ma famili ya eshine ya kpere ugbo ga-eprezentị si ya na alụ ya alụ na onye ihu na onye azụ ga-ebu mmiri ọkụ chi osu na ọ bahụrụ mmadụ ịghọrọ ibe ya n'ebe ọlị ọla arịọga yotagatọ ngata eme nye ya enyi ya bụ ete nkwụ ugboro abụọ ya sị ngwa ka ya gawanụ alisi ya achọtala ya nwe oyi ụmụnne m nwanne anyị nwoke si ya kpọọ nwaanyị gwawa ya ọnụ kwurokotom si ya na ihe na ya na-eme gị ya achọzighị kọntinu na ya elele ije na ya dị ya bọgaga na enwe ebe ọ ga-ele di ha na lọv anọ dị ya na ya chọrọ ịpụ ulu na ya na-emegeshi na ya biko mee understand this woman ajụ ese ele ihe wuju na ya nọ na di ka eji anọ na relationship na ọ nọrọ nụta nwanne ya ndụ mana na ele ụdịka iro onwe ihe kele nọ na nwata nwoke na ihe one ya sị mba na ntị na ọwụghị iro na ọwụ mmadụ ịma na ụzọ anụ ha ebe ị gaga gị bụ aka ụjam tụrụ ụzọ na ọhịa ya na-eme gị na ya chọghị ịbịa na ịga ọrụka ya na ọrụka ya nọhụ na ya biko ọsọ oke na nsogbu anọ na nga ya na ya na-ekwu ihe anụnụ ka otu nwa agbọghọbịa obere nwa 22 years awọkọ in kelee ha yele the girl ya this woman ya na-emege ihe eme this girl introduce na onye na ọnwa nwanne ya nwaanyị ada nne ya nwụrụ anwụ ya kpere zụọ ya na nwata zụlite ya sị oke ya hekelecha ya alawa n'ụlọ Paul ọdụ relationship ya nwere with this woman off all way off ọ si ya lara olu ụmụnne m ihe nọ n'ụlọ ya after ya kọlụrụ ihe na nwaanyị ya na-eme off nọ naanị 2 days boy this lady this young girl very pretty girl ya hụrụ o mere introduce na ọnwa adanne abịa kọọ pịa belu ya mbe meghe ụzọ wụrụ this girl ya jụọ ahụ dịkwa na mma ya si yes na ya bịara ịhụ ya egughere ya ụzọ bata ọ jụọ sọ gịnị ka o ji ọ na-abịa ha n'ụlọ ha ya sị na ihe ya na ntị emege na ọ dịla over na that day ya bịara kọlọ ya off the lady agwawazi esu chai n'oke na nsogbu anọ n'ọhịa ya sị ka ya bịa mara ya emere ya ọjị ya ọlawa ya jụọ lepụ n'ebe nọ ya si ya nwere beauty salon ọ wee hairdresser nwatakịrị kwanụ mara mma dị neat dị industrious na-eme ọfụma ọ bịacha na ka eshi nọ n'ụla bịa hue hekpa bịa rịa akpa bịa agba akpa kwana ịbịa kwa mgbe ya akpa aka kpara m o jikecha nwata dị attractive gara kwana bịa ya elegele nwa nọ si ihe kela wọnya ya elegesi mba onye na ọmakwa na ọ dịkwa bad nwatakịrị bịazie ya ohichachichara ya umulo shie nri dojuo na friji ụwa nwa ahụ ya nakwa eze onwe ya si amabana ihe ije ebu aga ọ ya ka ihe ya bịa ya hụ na ihe na awụ you are free what are you waiting for ya aka ịga nụnụ asịga ma anụ ma ihe ọma ya na nwatakịrị abaiga na full time relationship ya hụrụ nwa n'anya ya hụrụ nwatakịrị n'anya nwata nwere nwa ngaruo nga niile ngaruo ma n'elu bed nwaanyị mba nnọ ncha ya sị ya na nwa na-eme nwanne ihe ọ ya ka emere ha afọ ime acha ya sị mgbe niile kwere ya jụọ this girl so ọrụ afọ ole mgbe mma ya nwụrụ ihe ọ ga-asị ya I don't want to talk about it ya emerekwana ọnụ ya rie
ya jụọ kwa ihe ọbụla ya jụrụ gbasara ntị ya no ọ sị I don't want to talk about it ya mere ha ọ ya rie gba nkịtị ọ ya ka afọ imechara ya sị ya na-ele plan ya kwa n'ugbo dịga esi ama ya gba esi ọ na-ema gị na ya ma na ọ na-efili na ya bịara ịghọrọ ya bịa ịghọrọ ya na ya hụrụ ya n'anya from ala obi ya na ya chọrọ ịlụ ya na ya ga-abịa in fact na ya ga-atọkụta ntị ya ka amarụta ga-eshila ya ga hụ mkpụrụ ụmụnna ka ya bịa mee ihe isi ya lụọ ya ka ha biri dịka di na nwunye ọ ya ka elotara oge mgbede gara n'ụlọ nwata nwaanyị nọ nwa ntị nọ ya na ya abụọ meke egbe ya gara ihe ga-agwa ya si ya biko na enwere ihe ya sị ka ya gwa ya na ebe ọ na-adabara ya na ya abụọ for some good reasons na ọ daba na ihe onye ga-awụ ka ọ ga-awụ ihe Chineke kwadoro ihe Chukwu kwadoro na ebe Chukwu na-akwadoghị ya na ya abụọ na ọ kwadoro na ya na nwa nwanne ya nwaanyị nọ na ya biko nye ha support ya na ya nwa na-eme nwanne ihe for some time na ọ dịkwa n'ime na ya liditụ biko duru ya ka ya nwee ike kpọrọ ụmụnna gaa hụ ndị ụlọ ha nwee ike lụọ nwa nwanne ya nwa ada nne ya nọ na ya chọrọ ịlụ ya na ya hụrụ ya n'anya the woman na-asị echi n'ụlọ elawa na ọ ga-anụ from ha ya alawa ghọta datịrị ikekwe obi arụ ya mmanụ because of her na nwaanyị mba nọ ya ama na ihe ukwu bịaga nwaanyị nụtara o wetara aka n'oge ehihie polisi awụchasịa police officers wụchasịa n'ụlọ ya ọrụ ya kasị ya nọ ndị arrest ya jụọ sọ gịnị ka ya mere ha sị ya na mgbe o ruru na police station na ọ ga-amara ihe o mere ha eburu ekwegolu ewu na police station uwe ha eruola nga bupụta statement nwata nwaanyị na o mere wụ condition ejiri mee ya arrest ihe ahụrụ statement na ọwụ na ya nwa na-edina ya na nwa ya na ya alala ya n'iyi na ya emerụọla ya na ya bịara dina ya shikwa n'azụ na-edinakwa nwa ya na ya na-agba nne na nwa police ajụọ ya si ọ dị aware of ihe a statement a na nwa ya sị na ọ na-edina nwa ihe jikọrọ ya na nwa nwaanyị a ọ sị ya nụrụ nga si police cover police officers na this woman lured me into a relationship na ya na ya wụ ha ọgbọ ya ele anya na ụfọdụ ihe ụfọdụ mgbe nwoke ga-erute na ndụ ya sị ya ihe sị ka ịsị nwaanyị no ya ele anya ọ nọ na di ya sị oke ka ya try ya bịa rutezie nwata datara nwa ebe ya na ya bụ ji azụ agaje na ya shiri ya ma family ya shi n'ime ya na ọ ga-awọk Chukwu emebere ya kọọlọ ihe ya na ya abụọ na-eme off na mgboro abụọ ka ya na ya abụọ nwere intimacy ya kọọlọ their relationship off lawa n'ụlọ ya na-anọzi a lady o mere introduce a young girl o mere introduce to him that na ihe na ọnwa nwanne ya nwaanyị nwa ada nne ya nwụrụ anwụ ebidezie bịawazie n'ụlọ ya enweghị shi ya chọrọ nwa this girl bịa n'ụlọ this woman na the girl na-abịazi n'ụlọ ya na-ajụ sọ gịnị ka ọ na-abịazi agwa ya sị na ihe na ntị ya na-eme na ọ dị lova na ya chọzi nwatakịrị akwa na-ebịa ọbịa hichana ya ụlọ sana ya efere sachara ya akwa shieri dojo na friji ọbịa mgbe ụfọdụ ya ga-ehi ehi nọ mmadụ ka ya wa ndị girl wee young girl and ya chọka nwa ya ga-alụ hụ na nwatakịrị azụrụ ya azụ and nwatakịrị masịrị ya ya bụ ebido ime ihe mgbe ha baziri into relationship afọ ime acha ya bịa meet this woman si biko ya ga-alike ịlụ nwa nwanne ya nwaanyị na ọsọ nwụrụ anwụ ọ gịnị ka a bịara na post station ebe akọ nne na nwa na-enweghị onye gwara ya na ọ gwaghị ya na ihe a na ọnwa ya nwaanyị ọ sị DPO were anya oke na-eme hụ na eziokwu gbawuru agbawuru the woman sa akụkọ na akụkọ ka ọ na-akọ ya nwa gwazie DPO si mee the girl invite akpọ nwatakịrị na phone ya wụchasịa DPO ajụwa esi ime onye nye ewu yes na ọ wee enyi mme ya DPO ajụwa esirikwa n'afọ ole ya si ya dị 22 ya gaga 22 years na DPO si ya ịdị awe na onye a wee enyi mmanya ya sị gị burukwa nwe biga onye a nọ narị mmanya elu ọ ka gwụ dị gị n'ọnụ na the man na ọ ghọrịrị ya ọ si ya na-ele this girl the stage mgbe ọ ka anọ the woman asị na DPO na ihe a chọrọ wụ na this man ga-enye ya 3 million naira ka e werela village ga cleanse onwe ya ma ọ wụghị ya na ọ ga-face the consequences ọ kọgala ihe akọga DPO ele ya lee the woman lee nwatakịrị ime ya gwa DPO ya sị na 3 million naira wụrụ problem this woman ya ga-enye 3 million naira now cash now mana this woman ga-amata na ihe ọ gbaga wụsịrị ogede na ọ wee ego ndị mmụọ na ya ma family ya shi na this woman na o merụ ọla na ọ tọrọ ya shi buru onwe bige chụlie ihe nwa ebute ekwere ya onwe na nwaanyị a na o merụ ọla na this woman ga-abịa prove traditionally na ụdị ọbụla ga-eji bịa prove ọwa inwe iyi na ụdị ọbụla na ike polisi na amị adịghị ya na kwasị 3 million ya ga-drop 3 million naira now gbua na this woman ga-abịa za ya ebe ọbụla ya na-akpe n'ihi na ọ ya nwa ga-apụta cleanse n'ihi na ya na nwa ya merụ ọla DPO ajụwa the woman si na ahịa okwuru ya sị whatever ya nọrọ nga anọ wepụta phone ya nwaanyị akpa account number ya wayara ya 3 million naira cash DPO si no ya si no DPO no
na demand ya here not 3 million na actually close case na police station ka agazie traditional na nwaanyị a ga-ahụ ihe otu gị first send area 3 million naira dia na police station nga ha nọ case close ya ha akwagolie onye ọbụla lawa nwaanyị n'ugbo na nwaanyị mba na m lezie ihe mega na nwaanyị besi chinaz na-akpa ya agbaghara na ya nidere ego eji ebido business na business ya ejikwere eme ka ọzọ n'ebe na ọ bịara bịa na bịarịa ya elu na okwe ha alụ ya na nwoke niile kemgbe ụwa na nwoke bịara ya elu ya rịtụ ga onwe bụ nwoke ya na emere ihe 1 month ọ nwoke megwere abụ ugboro atọ ya na oso na ebe ọ joinere ibe ya sị mba na kele na ọ ga-awụta ikpeazụ na ya nidere ego ahụ eji chọrọ ihe eji ndụ ya eme na ya biko gbaghara ọ sị ya amaghị ya fat ya amaghị ihe a na-agwa ya gwa ya sị gbaghara na ụdị agha na ihe ahụ ọkọgọ na ọkọgoro onwe na ọ ga-abịa hụ for cleansing for his cleansing na ya na nwa ya merụọla ya na ya ọ na-arị ha na-akọ na ya nidiri cleansing na ọ hụga ihe ya na-ekwu na anọ n'elu nwa ya nwa abịa rịọwe si ya biko na mma ya si ekwuo na mma ya si ekwuo na mma ya begidere ya akwa na mma ya begidere ya akwa si ya biko na ya nidiri this morning na ya gbaghara na ya nwe hụrụ ya n'anya ya biko na ya gbaghara na o chetakwa na ya bụ nwa ya na ya abụọ n'afọ na nwaanyị mba nọ n'ọrụ ebe n'ugbo steji n'ugbo ka anọ isi na-agba ya na-achọ ikwu ya egbe isi ya gbaga ya popcorn o kwekwele kwucha m so nwanne m nwoke ya sị tụruo ntị ala ma agwa ihe m chọrọ ịgwa m ihekwa ihe m nwere ịgwa m ugbu ene ya sị nwoke ịgba nne na nwa wa arụ o joro njọ eshipụ udele nwụrụ anwụ mana in this case ọwụ your fault nne na nwa ọrịrị gị ha ọrịrị ṅụchi n'azụ suo ṅụ tara mana ihe ị ga-emewu that cleansing ahụ ị na-ekwu okwu ya you need to cleanse yourself ị hapụ ịnọ ndị ahụ ị na-amaghị isi ya n'ọdụ ya ka ihe ị na-amaghị isi ya n'ọdụ ya hapụ ịdadaṅụ ọwa arụ cleansing ahụ ị na-ekwu okwu ị need ya ka 1 2 marriage is one thing parenting is another thing. Marriage requires a little more. Parenting requires a lot more. Ọwụghị iwu na ị ga-alụrịrị onye dịrị gị ime. N'obi kem, it doesn't really matter. Ma nwatakịrị ọhụrụ n'anya ma mmanya si ekwu ma mmanya si ekwule ihe niile na-akọ nga ya na nne ya mege. Ihe a na-akpọ gịnị game until ya da game up. 3 million naira wụ problem ya inyere ha 3 million naira. Undergo some traditional cleansing to reset things back to normal in your life. Ka 1. Ga-atụrụ nwaanyị ọzọ ị ga-alụ. Ihe m jesi tụrụ nwaanyị ọzọ ị ga-alụ marakwa amara na gị lụọ this girl. Mmanya abatakwala n'ime ndụ gị. Nwaanyị ga na-achọ nwa ya ebe ọbụla nwa ya nọ ma ọmụgwọ ma na ọ ga na-abịa. Ọ wụkwa arụ ya bịa nwa ya ọmụgwọ ma ikekwa ọ bịara ileṅụ mgbe niile ya ewere mkpụrụ anya gwa ṅụ oto ya na-echeta ete gị ya bụ ọ na-eshi eri ọnwa ọnụ gbọgbọga gị na nwa ya nwa ya lakpa enweru m ebe ọnụ nyere ya na ebe agbarịrị ịma na ọ bụ onye oyi abalị megbe ebewe na oyi na ọ tụkwagbuole ikekwa nwa ya nwaanyị nwere ike sị ka ọ ga-asa ahụ gị gafee ya akọtọ aka na telepụ ya this time around gị defend wa chọzi ihe nwa ya ga-anụ iwe ewe ya ụfọdụ ihe ọ ga na-akpa ụfọdụ agwa ọ ga na-akpasa nrere ere gị kwa n'ime ka tinye ọ ka hapụ ise anything can happen ihe emebiele wo mebiele i were nwaanyị adewe nso ọ ga na-eji obi na-alụ ọ ga na-eji obi arịṅ elu ọ ga na-eji obi agbụgbọrị mgbe niile n'ime obi igba oto ọwa arụ oge mmadụ ị na-ahụta ya n'ụdị ya ma ya ma nwa ya ha gbagawa uru game ọ ga na-awụ na nwa ya nwa 22 years mma ya ga-agwa ya mee ụdịrị ihe otu a ya eme that woman will always control her daughter in your house ga-agaghị eturu nwa ị ga-alụ ọmụcha nwa gị ga-ele ma nwa ọkwa keṅụ nwa wụrụ keṅụ ọ galite isi nwere right sị ha kpee ṅụ nwa unu ga court ị ga-ekele mụta nwa ahụ based on condition ejiri mụọ in the first place ị ga-ekpepụ ga court na ị chọrọ custody of your child a ga-enye ya ị ga-ewe ya gị sịkwana ha na nwatakịrị nọrọ ka ị sendwara ha ego eji eleta ya no problem ma gị ga-etụrụ onye ị ga-alụ lụrụ nwaanyị ọzọ mana ihe sị na this girl na ọ mara mma na azụrụ ya azụ nke dị n'ihu ụka ị ka nwere cans of worm a ga-agbagide ngem ya na nne ga-agbaga ngem ejiokwu afata gị ọnụ in the first place mma ya kọcharala 3 million ọzọ a ga-agbaga egwu uche ke karịrị gị pull away ga-agatụrụ nwaanyị lụrụ ọ wụghị iwu na onye tụrụ ime ị ga-alụrịrị ya mba ụmụnne m ọ ihe m gwara ya enwekwakwanụ ga-atụkwasịra m ya ọ na-atụkwasịra m ya ọ bụkwa akụkọ kọmentị ọnụ udo dịrị ọnụ